Today we are going to learn Aria usekwu, kitchen utensils. Aria usekwu. Nri, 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 food. Of course, we prepare nri in the kitchen. Nri, food. Usekwu, usekwu, kitchen, kitchen. Usekwu, kitchen. That is where we prepare our nri. Usekwu, kitchen. Ekwu, ekwu, stove or gas. Some call it osite, osite, but we popularly call it ekwu, ekwu, ekwu. Mmiri, mmiri, water. Mmiri, mmiri, water. Ite, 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 pot. Ngaji or ngazi, spoon. Ngaji, spoon. Ikwe, mortar. Odo, pistol. Ikwe, odo. Efere or efele, plate. Efere, efele. Eku, eku, spatula. Kettle, kettle. That's for the word in English, kettle. Kettle. Ntoto, ntoto, fork. Ntoto, ntoto, fork. Mma, mma, knife. Mma, mma, knife. Iko, iko, cup. Iko, cup. Iko mmiri, cup of water. Pan nghe ihe, pan nghe ihe, pan nghe ihe, pan nghe ihe, frying pan. Njuoyi, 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 fridge or refrigerator. Nyo, for sieve or filter. Nyo, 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 sieve or filter. Nnukwu efere, bowl or for basin. Nnukwu efere. Akwa mgbochi, akwa or uwe mkpuchi akwa, apron. Uwe mkpuchi akwa, apron. Uwe mkpuchi akwa, apron. Ọkụ, ọkụ, fire. Thanks for watching this video. Please don't forget to subscribe to my YouTube channel, and you can also book a class to learn Igbo language with me. Just